Eze-Ana Ugochitubelu. Welcome, my oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha, ndị okenye ga-anyị front and back, ndị ochie ga-anyị front and back. Frọdasi gara aga ọgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka dịkwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m na Eziokwu TV maọbụ na awa social media handles. Kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Afa nji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, dokwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ charm. Ichuaja is not charm, and why you should avoid negative charms. Nke bụ eziokwu bụ na ige ntị na nkụzi a, ị ga-amụta lots of things that will change your life for good. Maka na ihe mmadụ amarọ is only a mystery to you and not to all. Anwụna ngwọ mpụ na-abịa maka na m esi m oru wee bịa n'ụbọchị taa. Mana before anyị gaa n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ n'igwe nke anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Disemba ka na-aga n'iru. Ndị niile sonyere anyị na aja ọsọ ha ga-enweta nchịkọta ya, ihe onyonyo nchịkọta ya ụbọchị ikpeazụ nke ọnwa Disemba bụ 31st Disemba. Ndị na-esonye bụ na aja over the years anyị bidoro ya amadugo ka esi eme ya. Mana maka gị bụ onye ọfụ, ihe anyị na-eme bụ na ike isonye na aja anyị forward ya 3 prayer request, then make donation token to the account number. Chat them na WhatsApp, agwa other details I need from you in order to book you.
ihe anyị na-eme wa anyị were ya prayer request edebe n'ọlta na-achụ àjà na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ụtụtụ ọbụla ganye na ọnwa anwa agwụ. Ụbọchị anyị na-achịkọta ya, anyị na-eje na mmiri jee mee saraka chụọ àjà. Yes, chụọrụ ndị mmiri àjà wee mee saraka. Anyị gbagotazie n'elu ala na temple chụọrụ entities of powers dị iche iche àjà, gbugwazie ebu wee mee saraka. Yes, ọtụtụ ndị mmadụ na-abịa na temple ma rikwazie ma nwụọ n'ụbọchị ọbụla. So etu a ka anyị si eme ya bụ àjà. So ọ bụrụ na ị chọrọ isonye na àjà ọnwegodu ndị mmadụ ebukubegori nke Jenụwarị. O nwere ndị bukuru Jenụwarị 2004 as in 2024. Yes, ọnwegodu ndị buku 2024 Jenụwarị to December. Are you surprised? Maka ihe na onwe ndị na-esonyere anyị na àjà for years now. Àjà abụ àjà esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Nwanne chụba àjà n'ike dị na àjà a na-achụ n'igwe, maka na igwe bụ ike. Yes, iche isonye na àjà send ya meseji na 0813 8243 871. I repeat, 0813 8243 871. You send the message in our WhatsApp number, I will respond. Ọ bụrụ na ịkpa akpọ, ọ bụrụ na m dị busy, my PA will pick it. But I can tell you, you send their message, we will respond very fast. Ka bụ ihe ị kwesịrị ịma maka anya bụ àjà. Nke ọzọzi ị kwesịrị ịma maka nkụzi anyị dị wee bịa taa. Ọ bụrụ na ị laikiri nkụzi ihe ya anụ taa, eneghị anya na ị na-awọchị site n'Eziokwu TV, ị chọrọ ịwọchị nkụzi ọzọ ma ọ bụ ka ishegharịa ndị mmadụ, jee na our YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu na YouTube. Ị ga-awọchị nkụzi a, wọchịkwazie over 1000 lectures anyị nwegoro so far n'ọdịnala Igbo. Nkụzi niile anyị na-akụzi ụbọchị ọbụla n'ọdịnala Igbo over the years. Ọ bụrụkwazị na ị na-awọchị site n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchịrị n'Eziokwu TV, ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu Movie Productions na YouTube ịwọchịa ya. Ma ọkwazi jee na Great Movie, Eziokwu Great Movies na YouTube ịwọchịkwazie na ọ bụrụ na English movie. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies ịwọchịkwazie. Ihe niile abụ ngalaba anyị ji agbasa ozi ọdịnala Igbo. Nke a bụ ofu. Yes, so ịghọtaghị ihe nkọwa na ya. Nke ọzọ si nna ya osi gị bụ ka ị na-awọchị Eziokwu TV na-agwa ndị mmadụ gbasara ya. Ịchọkwazi ịgotazie decoder Eziokwu TV SatView decoder, you let me know. We ship nationwide. Nke ọzọkwazi ọ bụrụ na ị na-awọchị anyị from social media handle or Facebook, YouTube ma TikTok, ka ị na-awọchị ya na-emetụ aka na share button, ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ebe ọ dị ukwuu. Daalụ. Ka a gabazie n'iru na nkụzi anyị dị wee bịa. Sorry. Then ka a gaba n'iru na nkụzi a. Dịka m si wee kwu, na nkụzi anyị dị wee bịa n'ụbọchị taa bụ great eye opener ka ọ ga-abụ ma ọ bụrụ na ipe attention. Anyị ebidogoro na gịnị bụ nke bụ gịnị ebugoro àjà. Anyị bidozie na àjà, anyị si ebe a wee banye na gịnị bụ ọgwụ ka ị wee ghọta ya ọfụma. Nke mbụ bụ na àjà karịrị ọgwụ. Ịfụrụ ịchụ àjà. Ịchụ àjà na-akwatu mgbidi dị iche iche. Ịchụ àjà bụ lọbi ị na-enye tụ mmadụ ma ọ bụ ụmụ mmụọ in order to be favored. Nke bụ eziokwu bụ na mmụọ na-anabata àjà, and ihe ọbụla i merụ mmụọ will return it back in great measures. Ka mmalụ ga-atụ, nature gwara anyị na whatever ọbụla you give out, you will receive it in abundantly. That is natural laws of nature. That is sowing and reaping. Laws of sowing and reaping will ensure that once you give, you receive. All you can do is na law of givers never lack. Once you are giving, believe in me, you will receive in abundance. Ihe ji wee like ọdịnala Igbo, iwe ngwa ndị mmadụ ha sobe ọdịnala Igbo maka na ọdịnala Igbo bụ ụzọ ndụ. Bụ na ọdịnala Igbo kwenyelụ na that key principle mmadụ ji ebe odogwu. That key principle eji emeta ụmụ mmụọ.
that key principle eji enweta favor kere principle dị ha nwa principle of giving. Yes, ị na-enye ịgbasapụ aka na-enye and na-enye a right. Ịghọtara ya? Nwanne mụrụ ka esi achụ aja. Ọtụtụ ndị mmadụ na-ahapụta ha aghọtara ihe bụ aja. Ka nkọwara ihe ị ga-eji ghọta ihe bụ aja. O nwere ofu onye kpọrọ onwe ya Reverend Fada mana eriri eri. Ọ pụta na social media. O wee dị ka o jere saịdị ịgbagharịa m. Yes, o nwere ebe a na-akpọ ọtụtụ aja dị saịdị ya nwa. Iru ebe a ịfụ ka ndị mmadụ bupụtasịrị aja n'ụzọ. Enwere ike ụfọdụ ka enwere ike ikechi n'akwa white, akwa black. Ụfọdụ ka enwere ike ikechi n'akwa red. Nwanne ihe ndị a abụrụ ọgwụ. Ịghọtara ya? Achọ nka nkọwara gị ihe anyị ga-eme oge awa nke eziokwu bụ oge anyị ga-eme ka ịghọta ihe ịmaghị. O nwere onye na-agwọcha ọgwụ, adịghị agwọcha ọgwụ bupụta ya n'ogologo ilo ka anya fụ ya. Ịghọtara ya? Ihe ọbụla ịfụrụ egbe ekechiri ekechi ma etinye na basket n'ụkpa ma etiri ya n'ọkụ bupụta ya n'ogologo ilo, nwanne ọ bụrụ ọgwụ. Ịghọtara ya? Yes. Ihe ndị a niile abụrụ ọgwụ. Ihe nji chọ ka nkọwa ya bụ maka na ndị ụka bịa rie ndị be anyị wee nwee misinterpretation maka na ha ghọtara how things work. Ihe ọbụla efuru ebupụtara n'ilo debie ka anya na-afụ ya, ọ bụrụ ọgwụ. Aja mana e nwere ụdị aja dị iche iche. E nwere aja eji agba onwe. O nwere aja, o nwere ike onye ọnwụ na-ada n'isi ya. Yes, o nwere ike onye ọnwụ na-ada n'isi ya. Ịghọtago? Ejego ụlọ ọgwụ nenecha ahụ si na onye a na-amara ihe ọ na-aya, amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ. Enwere ike nenecha si na o nwere ihe afụrụ. While dọkịta enyego the best medicine o nwere ike inye, mana onye ahụ adịrọ mma. Enwere ike ejeje jụbazi ese ọ bụrụ na ọnwụ na-ada n'isi onye dị etu a, nke na ọ gbakwutere dọkịta ọ ghara ihe ọ ya eme. Ụdị dị etu a na-eji akwapụ ibu eji agba onwe. Enwere so many things na-adị n'ime ya bụ nkata. O nwere onye ya akpacha n'ibu anwa dịka o si nweta direction. O nwere ka ọ bụrụ onye ya akọba. Yes, whether ma ya eji ụzọ akwa black ma ọ bụ ya ụzọ akwa red kọva ya dipendịrị na aja achụrụ na ndị achụrụ aja. Enwekwara aja ọzọ a na-achụkwa. Enwere ike ọ bụrụ aja achụpụrụ maka ndị uke. Ịghọtara ya? Anyị nwa bụ dibịa amadugo ihe ọya abụ ifu n'ime ya bụ aja. Ị mara aja ọ bụ. Ịghọtara ya? Mana gị nwa bụ dibịa, gị nwa abụrụ dibịa, ị ma aghọta. Ọya ka anyị sị ka mbịa kụziere gị ihe niile ka o doo gị anya. Enwere nke a chụrụ ndị ọgbọ n'uke. Nwekwa nke bụ n'ọkwa n'ebe emelụ chụọ aja ma ọ kee ndị amoosu ma ọ bụ chụọ aja aka gbee ihe ndị akara oriri. Ịghọtara ya? So ihe niile anyị emelụ ịfụ na meron ọ bụrụ ọgwụ, ma nke dị na nkata ihe anyị na-abụrụ ọgwụ. Ịghọtago? Onye gwọ ọrụ ọgwụ amaghị ekwe ka ijiri anya gị fịa. Ihe njicha ịkọwa ihe ahụ na ndị abụrụ ndị ọdịnala na-adị aghọta agbụrụ ihe asị ọgwụ, mana ha ghọtara ihe ọbụla mmadụ debere ka ị na-afụ ya n'anya abụrụ ọgwụ. Ịghọtara ya? Nke ọbụla agwọrọ asị n'ọgwụ ọgwụ totensi ga-eme. Anyị na onye agwọchara ya bịa ndie ya enye ka ị ghara ịfụ ya. Nke a bụ ofu ihe eji ama n'ọkewa ọgwụ. Ọgwụ ahụ onye agha ya agwọcha ọgwụ bịa debe ka ị were anya gị na-afụ ya, ọ ga-enu ya enyi. Nke a bụ ofu. Nke abụọ ma ọwa ọgwụ eprojekt. Ịghọtara ya? Ma ọwa ọgwụ eprojekt. So ọ bụrụ na eprojekt ya nke ahụ hypnotize ya somebody, mma akọwachara ihe niile ka ịghọta ya. Ihe niile ahụ ọgwụ ahụ emere ihe onye ahụ emie n'azụ gị. Onye ahụ ama emie with their own knowledge. Ịghọtara ya? Nya ka ihe wee ma ọgwụ. Mana nke mmadụ bịa akwapụta ibu na aja, ọ mara mmadụ ya afịa, mmụọ ya afịa. Nke a bụ aja. So e nwere ụdị aja dị iche iche. Mmadụ nkwara ike iwere akwa ọkụkọ Igbo wee dụchacha onwe ya wee chiwe ya n'ogologo ụzọ. Ihe a bụ aja ka ọ chụrụ. Ọ nkwara ka mmadụ nwere ike iyi ụzọ ọkụkọ weda ma ọ bụ urie ma ọ bụ eti ebebe. Daizi ka abụ nwoke abụ nwaanyị. Ọkụkọ ka na-etolite were dụchacha ya were gbaa onwe. A na-emekwa nke a. Ihe a niile bụ aja.
then o nwekwara aja ihe ọnụ na-eri. Ịghọtara ya? Achọrọ m ka m were time kọwara gị ihe na o nwere aja bụ aja ihe ọnụ na-eri. Enwere ike ọ bụrụ onye a na-agba ụgwọ ihe oriri na mmụọ, ma ọ bụ onye a na-agba mmụọ na-agba ụgwọ ka o wetara ihe ọnụ na-eri ka ha wee nyechigha ihe ọnụ na-eri. Ịghọtara ya? E nwere aja dị iche iche, ọ dịpendịrị ihe a gbatara n'afa ga-editamin ụdị aja mmụọ na-anaghị. Ịghọtara ya? Enwere nke bụ ibupụrụ ha aja, nwee nke bụ aja ihe ọnụ na-eri. Aja ihe ọnụ na-eri a bụ nke ọtụtụ ndị mmadụ ka wee malụ. Yes, aja ihe ọnụ na-eri gụnyere na tempụl anyị na-eme at least n'ọnwa ọbụla, anyị na-eje gụkọrọ ihe ọnụ na-eri, name them, sweet banana, corn, biscuit, bread, all those things are ọnụ na-eri. Yes, anyị gorie, anyị buru ya gbada mmiri. Ime aja karịchara aja ịchụrụ ụmụ mmụọ ma ọ bụ ịchụrụ ụmụ mmadụ, onye nwere ike ịkwụ ụgwọ, onye a nwere ike ịbụ less privilege, onye a nwere ike ịbụ onye ogbenye, onye ụwa na-atụrụ ọnụ of various categories. Mana ihe ọbụla imeelụ mmadụ, aka ọbụla inyelụ mmadụ, asist ọbụla imeelụ mmadụ ma ọ bụ imeelụ mmụọ, then mana onye agha akwụ ụgwọ ya in return wuchi ego, enyeghị anya na nke ego inyere mmadụ ma ọ bụ asistant inyere mmadụ, mana inyere ya for wuchi anwụchi. Onye anwa na onwe ezi amadogo ka ọ ga-esikwa ụgwọ. Nke a bụ aja. Na Ugochitubelu na tempụl anyị nwere ngalaba dị iche iche ya. Anyị nwekwu foundation nọ under the temple. Ya bụ foundation a na-afụ maka ọtụtụ ndị mmadụ, ma less privilege, ma ndị nwere nne ma ndị nwere nne, orphans, ndị anyị na-azụ n'ụdị dị iche iche. Enwe ndị anyị na-azụ n'ụdị dị iche iche, nwee ndị anyị tinye na payroll na-akwụghị ụgwọ, nwekwazie ndị anyị tinyere a na-akwụ ụgwọ, a na-akwụrụ ụgwọ akwụkwọ. Ịghọtara ya? Ha niile bụ ndị aja niile agba aja. Ịghọtago? Na tempụl enwere some money a na-ewe na map out maka inyere ndị nọ n'ụdị ọnọdụ dị etu aka. Etu a nọkwa na kịta anọkwa arọ na-abịa n'isi njedebe. Ọ nwekwara ndị a ga-enyekwasị ihe onyinye dị iche dịka rice na New Year and everything. Ịghọtara ya? A na-eme aja. Then o nwekwara ndị nwoke aja anyị na-eji achụrụ ụmụ mmadụ. Ma o nwere nke bụ ndị nwere ike ọ bụrụ ndị ahụ na-aya, ha nwere ike na-abịa na temple from time to time. Eze-Ana na ha nwere challenge dị etu a, na ha need help dị etu a. Ụdị ndị ihe nke akwụkwọ aja. Ịghọtara ya? Then o nwekwara aja ọzọ anyị na-eji achụ ụmụ mmụọ. Yes, maka na ụmụ mmụọ a enwere ubi ma ọ bụ ọba, mana ọ Chukwu nna na-azụ ha nri. Ije na Genesis chapter 2 gụrụ ya gbarataba, ị ga-afụ ebe Chukwu okike kwuru maka okike mmadụ. Kwuo na mgbe o kechara mmadụ na ọ sịrị, jeenụ mụbaa, merie n'ụwa, dominate ya nụ. Fact, mmadụ bụ caretaker of this gross material akpọrọ earth. Ịghọtara ya? So Chukwu okike pụrụ ime ihe niile tụrụ anya n'aka mmadụ, na mmadụ ga-egosi ịfụnanya wee nye ihe niile o kere. Ụmụ nnụnụ nke igwe, azụ bi na mmiri, ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nna nke igwe na-azụ ha nri. Chukwu nna nke igwe na-atụ anya na ọ ga-esi n'aka ndị o kere wee zụọ ha nri, maka na ọ were aka nye aka ka aka ji eto. Ịghọtara ya? So Chukwu okike ama esi n'elu wee tụtara ha nri na kama ihe Chukwu okike ya eme ewe ịkpalite ụmụ mmadụ ka ha lụta. Ndị tụrụ Igbo tụrụ inu sị, o nwere akwụ nye nchi na nchi anara arị elu. Ịghọtara ya? So ihe ọpụta bụ na mmadụ Chukwu kere eke nwere ike igosi ịfụnanya wee nye ihe ndị ọzọ Chukwu kere eke enwere ubi ma ọ bụ ọba. And mgbe ọ bụla ihe a bụ act of charity, aja ka ọ bụ. Mgbe ọ bụla ị bịa rụọ ọrụ selflessly, aja ka ọ bụ. So ọ na-abụ mgbe ụfọdụ etu a anyị gụkọrọ ihe ọrụ na-eri, azụ nọ na mmiri na ụmụ ihe niile bi na mmiri, name them, the crayfish and everything, all the fishes and everything bi na mmiri, ha dị too numerous to mention. O nwere ọrụ ha na-abịa alụlụ m n'ụlọ, ha dị azara m ezi, mana from time to time I will go and show them love, maka na ha bụ ihe Chukwu kere eke n'afọ Chukwu, na m chọrọ ka m bịa lụta ihe ọzọ ndị ọzọ, other living things, wee nye ha some of those things
they cannot have access to. O nwere ụfọdụ ihe ụfọdụ ụmụ anụmanụ bi na mmiri, they can never test it because they are not living in the world of gross material in the sense of human beings. Maka human being mere attach ihe akpọrọ ego. With that money, human being can actually buy some certain things. So then ihe niile ahụ ndị anọ na mmiri anwa ha enwere ubi ma ọ bụ ọba. So anyị nwa na-egosi ha ịfụnanya be anyị iwetasi those sweet things ha wee nwere access to. Kedu ife ha na-eri na mmiri? Ihe a na-erigasị na mmiri ihe dịka earthworm, mud and rest of them. So whenever ọbụla m weta sweet banana with other eatable things wee bịa na mmiri wee bịa chụọ aja, ha na-etest ya ha ga na-afụ different test dị iche n'ife ha na-eribe. Like yesterday, I visited Eze River in my community. Immediately m bịa atụcha nzu wee gwa ha sị na m abịakwa n'ụbọchị taa. Na m abịakwa n'ụbọchị taa ugbo nna etinye ụfọdụ ihe na-ada enyewe ha. Ịfụcha all the baby fishes that are coming out. Ifu ka ha na-celebrate. So when they are testing those things, ha mana ihe ahụ special food. Mmadụ kwọchara aka wee bute. So mgbe ha na-eri ha gara asị Chukwu okike ihe a bụ Eze-Ana ji wee bịa na mmiri taa ịbịa chụọ aja maka na ha amana ihe aja. So mgbe whenever they are eating it, ha ga-asị Chukwu okike dekwa Eze-Ana gozie ya ihe ọbụla bụ ebumnobi o ji gbadata na mmiri taa ya mezuori ya. Mana ọ because of na ị nwere obere ụbụrụ ịghọtara how things work in the spiritual n'uche nke gị n'obere ụbụrụ gị iche na ọsọ mmadụ na-eto Chukwu. Ị mara ọkwa na ụmụ anụmanụ dị iche iche na-eto Chukwu. Ime ihe batara nji wee like ịchụrụ ụmụ anụmanụ aja maka ihi na obi ha dị pure. Ha ya ericha ihe aja gị kene Chukwu. Mana mmadụ nwere ike ịchụ ọrụ mmadụ aja oricha ya ọsị na narị akara aka ma ọ nye onye ọgwụ ego. Ịghọtara ya? Mana ụmụ anụmanụ a obi ha dị very pure. Obi ha dị ka ụmụaka. Ọnya ka eji asị gị na-emesara aka maka ụmụaka. Maka gịnị? Ụmụaka obi ha megịnị? Obi ha dị sarịsarị. Obi ha dị pure. Ịghọtara ya? Unlike okenye. Yes. So ihe na-achọ ịkọwara gị mụ nwanne chụba aja ka iwe m wee gosi gị na ụmụ anụmanụ mana mgbe a chụrụ aja. I remember those days when I was living with my grandmother. O nwere ihe oge ahụ epere m mpe, so aghọtachara m exactly ihe ọ na-ada awụpụrụ ụmụ ọkụkọ dead. Amụrụ m na ọdawa mana that thing na-adị ha too sweet. Either dawa ma ọ bụ nyanwa ma ihe ọ na ma ọ bụ nri ọkụkọ. Amụrụ m exactly ihe ọ na-awụ that thing. Mana ihe notice bụ na every morning anyị teta ụla ana m notice na ụmụ maka o nwere ihe enunu o nwegasịrị m ewu ma atụrụ nwegasị ọkụkọ plenty. Notice m na apụta ụtụtụ ụmụ ọkụkọ my grandmother instead of ha wee pụọ eje kpaba nri, they will never go out until she wakes up. Ịghọtara ya? Ihe ọ na-eme hapụta ụtụtụ ha eje na windo mana ọnụ ụzọ ya na-agagharị na-eme kokokokokokoko. Ịghọtago? Ihe niile ha na-ekwu ọkwa okwu ka ha na-akpọ ya mana ị nụrọ. Ịghọtara ya? Mgbe ha bịa na-eme those funny sound ha na-eme that time. Then ịgbazie nkiri che na-egwuregwu. Ọ my grandma ka a na-akpọsị ya na chefugokwanụ na-agụ egwu ọnụ ụzọ na-agụghe n'ọnụ. Ịfụ owere gị my grandmother meghara ụzọ pụta. Ụmụ ọkụkọ ha dị atụ ya egwu. Ha na-abịacha na-arịcha ya ma n'ụkwụ ma na-arịcha ya ma n'aka. O wetara na nri ahụ ọyọpụchara ha ịfụ ka ha na-emezi kọkọkọkọra na-akpụ igbe ha oku. Ha dịgido nri a dịcha na nri anwa eme ego dị mpio. Ịfụ ka ha na-epiopụzi one by one mana ha enwere ike ịpụ na ọ bụrụ na ha eburu ụzọ bịa rie nri a my grandmother na-enye ha. O nwere ihe ịghọta ọ bụghị na-ege ntị iji gosi gị na ndị a mmadụ o nwere ihe a na-adị enyebe ha. So ọgụ nwa bụ onye aghọtara ha things work ga-eche na ụmụazụ na mmiri ma ọ bụ ụmụ anụmanụ na ha ghọtara ọga ha ka mara ihe sef. Because ụfọdụ agwa ụfọdụ ndị mmadụ na-akpa na ihe na-ajụ ma mmadụ nwezikwara uche na ntị ọdịzikwa. Mana ihe na-achọ ịkụwara gị na ụmụ anụmanụ ndị a nwere ntị nwee uche. Nwa nsọ imetara ha mma ịfụ na dozu anụmanụ ahụ ị na-efiru nwere ike ịda agbara gị ọsọ. They will become friends with you. Yes, emego m ya to even na ụlọ ọrụ m. Yes, all those lizards, I don't joke with them. I don't kill them. Ọ na-emekwuzie sometimes m nọrọ na-alụ ọrụ ifu ha, they will just come na-adị m n'okwu na-agafe because they know that I don't harm them. Ha makwu na m nwa na onwe m personally
onwegoro reason n'ihe ọbụla mma alụ n'idiri na mma eyuzu ngwere abụ na yuzu ndị ngwere anọ n'ụlọ ọrụ m ọ ga-abụ nke m ji egota n'afịa ịghọtara ya so ndị nke abụ na ha nọ n'ọ dị ka asị nọ like friends so for that reason ha na-arị m n'ụkwụ easily without fear na mma ejide ha because they know ma abụ ejide ha in fact onwegoro ka ụfọdụ ime ha si wee danye na bucket mbịakwa na otu eredizie m ya ịghọtara ya o nwere ihe na-aghọta ihe na-achọ ịkọwara gị bụ na those animals gị na ha make a bond they will always intercede in your matters amụrụ na onwe ihe na-aghọta aja a na-achụ gịnị bụ aja mgbe a na-asị gị jee mee saraka ụfọdụ asị gị jee chụọrọ ụmụ ajadu aja ma ụmụ ihe niile a ihe ị na-achọ bụ happiness onye anwa ụwa na-atụ n'ọnụ inyere aka mgbe ahụ i were ihe anwa etu ọha na nye onye ka mma ma ọ bụ onye ịma n'ọgwụ onye ga-enwe aṅụrị ya eme ya appreciate ọ bụrụkwa mmanya iji egonye ndị frens gị ndị biznes kwagara akwụkwọ mgbe ụfọdụ akpọkwa jeta nkwobi nke ahụ abụrụ ya usoro ọga nke ahụ bụ dọsụ ihe i mere ndị frens gị maka na echi ga-emekwana gị ịghọtara ya nke a bụrụ onye abụ ịchụ aja aja bụ nke ahụ ịchụrụ to mmụọ maọbụ spiriti ịma na ọ na-ebere good note na o nwere ọgwara nji egota banana bụrụ gbada mmiri ha na-enwe na ọba banana for ya kama na ihe nchọrọ bụ ka ha ka obi aṅụrị kpaa ha ka mụ na ha dị na mma ịghọtara ya ihe m na-achọ ka m bild ihe ahụ ihe a na-akpọ personal relation with ụmụ mmụọ so ihe m na-achọ ịkọwara gị bụ enwere ụzọ dị iche iche eji achụ aja ihe ọ bụla i mere selflessly maka aṅụrị maka ọdịmma mmadụ ma ọ bụ ụmụ mmụọ o nwere blessings yen o nwere ihe a na-akpọ joyful activities kedu ihe bụ joyful activities those things ahụ ị na-eme joyfully maka ọdịmma ndị ọzọ ị nwere ike ị na-aga n'ụzọ n'ịfụrụ ebe dị unkept ma ebe n'ịfụrụ ka mmadụ si wee breki bọtụl carelessly wee debe n'ilo ịfụ na bọtụlụ ahụ nwere ike ịma mmadụ were bọtụlụ ahụ wepụ ya n'ebe ọma emerụ mmadụ ahụ ihe a bụ joyful activity ihe dị mkpa bụ na imere ewutu obi aṅụrị mgbe ahụ i were ihe wee nye ndị onye ka mma ọ joyful activity ịghọtara ya ama m na social media even on my page amago m na annually na m na-ewepụta ego m na-enye ndị mmadụ ana m eme nke from time to time even na this year agwụ ịghọtago like 26th nke December ana m ada emebi ya na mmeri ebe 26th bụ day of gift akpọrọ Boxing Day ana m ada enyewe ndị mmadụ even this year ndị niile na-efolo m na by page amago na at least mmadụ 10 n'ime ha ga-enweta some favor ịghọtara ya yes ga-enweta favor n'ụdị dị iche iche o nwere ndị ga-enweta monetary favor o nwere ndị ga-enweta other gift items ịghọtara ya ana m eme ya annually ana m emekwa ya ụbọchị new year ịghọtara ya ma ọ bụ mgbe ọbụla obi the spirit leaks so many o nwere m ọtụ mgbe dị iche iche anyị nwegasịrị ọtụtụ ndị anyị na-enye some of these things nwere ndị mma o nwere mgbe anyị nyekwara ma ndị ọrụ aka chọrọ ego ha ji ego tools ha ji arụ ọrụ yes o nwere ndị anyị selected at least ofu onye n'ime ahụ nwetara 50,000 iji wee go plumbing tools o ji arụ ọrụ etu a ka ọ dịkwa o nwere ndị ọzọkwa dị iche iche ma ndị a na-enyere aka for the chọrọ pet business anyị na-emesi all those things from time to time as spirit leads so mana ihe na-achịkọwara gị na ihe niile abụ aja ihe dị mkpa bụ whether bụ ije na motherless baby home or whatever mana ihe dị mkpa bụ n'imelu ka ọnụ ọchị nwa ndị mmadụ especially ndị ga-enwe aṅụrị pụrụ iche o nwere ụdị aṅụrị ụfọdụ ndị mmadụ na-abịa enwebe na ha bịa na temple rie ma nwekwazie so anyị na-eme from time to time so gịnị ka m na-akọwa ihe m na-akọwa bụ na ị ga na-achụ aja ihe m na-achịkọwa bụ na ị ga na-enye aka to real people that really needs help ọ bụrụ ọsọ ndị wụ ya padi man ma ọ bụ ndị nwere ike benefit gwa n'aka no those are people that even if you give them anything you are not expecting them to give you anything so later ị na-eme ha expect ka asị oh ya gasị ya from the bottom of your heart ihe niile abụ aja I can tell you aja ị chụrụ aja mmadụ chụrụ na-ebupụ nnukwute uke almsgiving as we speak now o nwere ọtụtụ ndị mmadụ ndị enyi anyị gasị ma ndị anyị na-alụ n'ọrụ ụfọdụ na outside the country ụfọdụ na-ese ndị ego si wee nyere ndị mmadụ aka na ọ bụ ihe aja anyị na-eme from time to time mana ya na-achịkọwara gị bụ na
nwanne eletụta uwe ọ bụrụ iwu na ọ ga-abụkwa ego ị nwere ike ọ bụrụ na ọ bụrụ monetary something ka ị ga-enye mana ị nwere ike na ọ bụrụgoro na etu ọbụla ị nwere ike itinye aka ihe dị mkpa bụ n'ịbụ a cause of joy to your fellow human. Ọ dị very important. Nke a bụ ihe ọzọ nchọ ka nkọwara gị. Then nwanne chụba aja ụdị aja ọbụla dị iche iche ị na-achụ as case may be malụ na aja ọbụla ị chụrụ wedakpa ị chụrụ ya nọọ ndị motherless baby maọbụ ndị ụwa ndị ka mma maọkwa ndị chụrụ aja ihe ọnụ na-eri nke anyị na-achụ na temple almost on the daily basis na-achụ aja. Ana m achọ ịkọwara gị na aja o nwero mkpụrụ obi ọbụla na-achụ aja ihe na-efunarị. Aja karịrị ọgwụ. Hapụ ịgwọ ọgwụ. Ọdịnala Igbo anaghị epuru iche ọgwụ. Ọdịnala Igbo anaghị epuru iche ọgwụ. Ịghọtara ya? Ndị mmadụ na-eji agwọ ọgwụ on their personal self. Ọtụtụ na-agwọkwụnya bụ ọgwụ out of greediness, out of na ha chọrọ ka ha bụrụ ọkanga, out of na ha chọrọ imegide ndị ọzọ. Ihe niile adị personal. Mana in Igbo spirituality does not encourage you to go and ịgwọ ọgwụ ka i wee suppress onye ọzọ ma ọ ka i wee bụrụ ọkanga. Ọnwụ ọgwụ ọbụla agwọrọ n'ala Igbo ọ ya ka anyị wee gwa maka negative charms. Ọnwụ ọgwụ ọbụla agwọrọ n'ala Igbo agwọrọ ya maka ọdịmma mmadụ dum ka bụrụ ajọ ọgwụ. Ịghọtara ya? Agwara m gị na o nwere ihe na famasi o nwere ụdị ọgwụ ọ ga-abụ ịchọ igo a ga-asị gị weta doctor's prescription. Yes, maka na ọ nnukwute hard drug ka ọ bụ. Ịghọtara ya? Ala-ele ya inopu. Yes, so mana enwere normal ọgwụ ya wee bịa enye gị maka na ha adịrọ too harmful. Etu a ka ọ dị. So abịa n'ọdịnala Igbo o nwere ụfọdụ ọgwụ that is legitimate. Like mmadụ nwere ike ịbịa sị ihe eji echekwa nwe. Ị mara na o nwere ụfọdụ flawa na ụfọdụ ahịfịa ụfọdụ eji echekwa nwe. Now o nwere ihe dịka o nwere ahịfịa a na-akpọ amam ihe unu na-akpọ ya na bụ ụlọ mana ihe ahịfịa na-arụ bụ a small tree a na-akpọ ya thunder protector, natural thunder protector. Ọ bụrụ ụdị anyị na-eji alụ na ụlọ nke a bụ ọ na-epu epu mana ọ dị na compound gị thunder will not strike and cause damage in your home. Enwekwara ụfọdụ flawa ọnwụ na be m now na na temple egosi gị flawa ya bụ flawa nkịtị ka ọ bụ itinye na compound onye ọbụla bụ ihe ọjọọ n'obi ọ ga-neutralize ya. Ịghọtara ya? Mana what you don't know is only a mystery. So e nwere those things, natural things Chineke tinyere. So ọ bụrụ na abịa n'ọgwụ na mmadụ ga-eme tinye ọgwụ na biya in the sense that na onye ọbụla bịara ka ọ bịa na ọ ga-agbapụ anya onye ori na biya ọ dị kaadị natural. O nwekwara nke bụ ka ọ ya agbawu na-etinye onye ori bịa ka ọ bịa zuo ori n'ụlọ o bido zaba ụlọ ama nne ma nke because this one so na one of the oldest charm nke anwa dịkwa. Then e nwekwara nke a na-agba ịtụ egbo a na-atụ na community maọbụ a na-atụ na okwu mmụọ. Ihe eji atụta bụ egbo ahụ bụ onwe ihe ọjọọ ibu n'obi wee bịa ka o neutralize ya. Ihe a ka abụrụ ajọ ọgwụ. Ịghọtara ya? Ndị Igbo ji asị na obere egbu ga-egbu ya abụrụ ajọ ọgwụ. Mana ọ nke ịbịaziri na-asịzie je bute oke ibu bute oke ite bute ụmụ dangerous charms eji emegide ndị mmadụ ka ị wee zọọ ọka. Ọnya ka ọdịnala Igbo sịrị gị mba. Ịghọtara ya? So ọnya ka anyị na-ekwu okwu ya. Anyị na-ekwu okwu wepụ aka n'ihe ọbụla bụ ajọ ọgwụ. Ọdịnala Igbo adịghị promote ya. Ọdịnala Igbo kwenyere na ọfọ na ogu maka na Igbo ya asị gị na ọfọ na ogu ka ide ji awa. Igbo kwenyere na law of karma o metara buru. Ọdịnala Igbo kwenyere na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ Galatians 6:7. So ọdịnala Igbo kwenyere na karma live and let live. Ọ ji asị egbe bere ugobelu nke si n'ibi ya ebe ya gosi ebe ọ ya ebe. Ịghọtara ya? So ọdịnala Igbo kwenyere na ịsọ nsọ ana idebe the natural laws. Ọ ihe ndị a ka ọdịnala Igbo na-apropagate. Mana ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ bịaziri tinye m aka na ajọ ihe ka ha wee mee ọkanga. Enọta m mgbe ahụ anyị dịrị ụmụazị o nwere ndị nnukwu nnafanwu mmọnwụ ka o tiri gwa ajọ ọgwụ o ji mee ọkanga. Ajọ ọgwụ ahụ o ji wee mee ọkanga o ji wee ti nnukwu mmọnwụ bụ na o nwere ike ọ bịa eburu mmọnwụ ya bịara akwa ebe a na-emebere ya. Mmọnwụ ya batara na ya na mmọnwụ ọzọ adị agba n'ọgbọ. Mmọnwụ ya wee ọkanga.
ọ bata ọ gbagido n'ọgbọ chaa ọchị ịpụ ọtụdo ofu nkwụ aka ma ọ bụ ofu ukwu osisi aka ukwu osisi akpọnwụ ifubere ya ifubere ebe mmanwụ bịara mee ka o mee ọkanga o were aka gbara aka wee rigo elu nkwụ ọ gbara aka rigo elu nkwụ o were ụkwụ nkịtị zọgide igu sọpịa igu o mechara ihe a na-esi efu na nkwụ anwụ ifubere ya ihe niile awụ ọgwụ eji m ọka ịghọtara ya a na-ehegharị ya mana ihe niile abụrụ onye nwaba ọdịnala enweghị nchọ ka nkọwalụ ndị mmadụ ihe ji wee bute bido this foundation and the evangelical bụ ka anyị kọwalụ ndị mmadụ ihe dị iche na awọ n'ikpe okwute maka na ndị Igbo tụrụ si na a na-emetụrụ nwata awọ n'ikpe okwute a na-egosi nwata awọ n'ikpe okwute a na-emetụrụ ya aka na nke a bụ awọ nke a bụ ikpe okwute maka ha na-eyi so ọtụtụ ndị mmadụ nnukwu nnafa ma nwanne fa jere gwa ajọ ọgwụ o ji mee ọkanga n'oge nke ya ọ gwọsizie ọgwụ anwa na-enye nsogbu emesizie ndị na-etolite na asị mba ọdịnala no mana ha mụrụ na nnukwu nna ha bụrụ ọdịnala ka o mere ihe nnukwu nna ha mere ụwa ọkanga ajọ ọgwụ ka ọ gwọrọ o ji wee mee odogwu ọnya ka anyị na-achọ ka anyị kọwarụ ndị mmadụ ka ewepụ nke a chafụ from ọka akọwarụ ndị mmadụ ihe bụ Igbo spirituality ịghọtara ya ya na ihe bụ na mmadụ na-agwa ajọ ọgwụ o ji mee ọkanga ka m gwa ihe bụ Igbo spirituality ezigbo onye ọdịnala abụrụkwa onye bụ ọfọ n'aka maka ndị Igbo si na nwoke si na-ebu ọfọ nwaanyị si na-ebu ọfọ n'ọfọ ma onye bienu nke bụwa onye ọdịnala abụrụkwa onye na-atụ nzu ma ọ bụ onye na-ekele m na ya bụ dibịa ma ọ bụ onye na-eme nke a ma ọ bụ onye ọ bụrụ onye nwa ihe ihe eji mee onye ọdịnala by the fruit we shall know them ihe ihe eji wee mee ezigbote onye ọdịnala bụ onye na-asọ nsọ ana onye ọbụla na-eklem onwe ha na-akpọ self acclaim enwere so many self acclaim ndị ọdịnala nowadays etu ahụ esi nwekwa self acclaim ndị ụka kwa so ọ bụrụ na mmadụ adịghị asọ nsọ ana forget it ọ bụrụ onye ọdịnala maka na ọdịnala bụ dị ịsọ nsọ ana abụ dị bedrock adịghị ahapụ isi aka wee na-agba oriọm ịghọtara ya so nọọ isi anwa isi afọ ụkwawa ogbu a bụ nsọ a andọ nsọ a mere ọdịnala ji dị asọ ọnya ka ọdịnala ji dị ebube so ịnapụ anya ihe a sị na onye hapụ ihe o ji ama mma mma ya emegide mma ya alụọ so ịhapụ ihe ọdịnala ji ama mma bụ idebe nsọ ịghọtara ya mgbe nsọ ịghọtara ihe a na-agwa gị na nsọ bụ ndụ so mgbe ahụ onye anwa kwụsịrị ịsọ nsọ ọ bụrụ na ọsị na ọ bụ onye ọdịnala na-anara ndị mmadụ oke ha n'ike na-agbawa ndị mmadụ aka na-anara oke maka na ike dị ya n'aka ọ nwere ike na-eduru nwunye mmadụ by fire by force nwunye mmadụ bịa ka ọ rụọ ọrụ ya ọrụ weda ma onye ahụ ọ na-arụ n'ụdị prọfet ma ọ bụ onye ọ na-arụ n'ụdị pastọ ma ọ na-arụ n'ụdị dibịa onye ọbụla sịrị gị ịbụ nwunye mmadụ andị ọ mana ịbụ nwunye mmadụ wee sị ka o dina gị ka ọ rụọ ọrụ wee gaa ọ na-eri gị ọfịs ọ bụrụ eziokwu ụdị ha adọrọ so o nwere ụfọdụ ihe ndị mmadụ ga na-eme onye ahụ nwere obi sị ka ị gwa ajọ ka m gwa ụdị etu esi agwa ajọ ọgwụ yes o nwere obodo ma atụ ịrụ na obere nwa aka azụ o nwere ndị na-aghachi ịgwụ ajọ ọgwụ ka m gwa gị ihe bụ ajọ ọgwụ ajọ ọgwụ protective ajọ ọgwụ bụ spel akastịrị na example mana ndị a na-akasị spel nweta ụmụ ndị nwere very low vibration that is ndị nwụ na onwere mmụọ so ha kwadoro onwe ha kwụrụ ka nwoke si abụ ịghọtara ya ndị na-etu abụ ndị uwe ogbenye na mmụọ onwere nke ọ pasara ịma na ya nwụrụ ya ka nwụrụ ya ka nchi ịghọtara ya ihe etu esi eme ya bụ ka mmadụ ga-atụ ịghọta ihe bụ ọgwụ a ụfọdụ nwere ike lese nọ emana ka a chọrọ ịgwọrọ ọgwụ o nwere ike ọ bụrụ ajọ mmadụ chọrọ ịgwọ ọgwụ na-emegide ofu onye achịkpọ ya ofu nwoke chịkpọ ya matu yes o nwere ike matu amụ nwa nwunye di ya nwere ike ọ nọrọ obodo oyibo o jee weta ngwere dibịa ya agwọ ya bụ ọgwụ ma ọ bụ ajọ mmadụ a chọrọ ịgwọ ya bụ ọgwụ ihe ọ ga-eme wee weta ofu akatikpo ọ bụrụ na ọ nwoke o weta ofu akatikpo o weta ofu akatikpo anwa o weta akatikpo ahụ ọ baa ya matu o weta nata akatikpo ahụ o tie sị na taa na gụwa akatikpo a na ọgụwa ụmatu ịghọtara ihe ọ na-achị spel na chikas ọ sị na ọgụwa ụmatu na taa na gị ụmatu na ya na-akaji gị aka na ụkwụ na bido taa na aka gị anya akụta ụtụ ihe ị na-eri na ime eje ụzọ ụkwụ wee jee maka ihe ọbụla ị na-eri ịnụ ya o jide aka ngwere ahụ kajie jide aka nka kajie jide ụkwụ gbajie ya ụkwụ na aka ịghọtara ya o mechaa ya etu anwa o weta owu
chịkọ aka ya were aka ya na ahụ megide chifee ya azụ ọsịa taa na ya na-eke ya aka na aka ya ama apụtawụzi ihe ị na-eri na ụkwụ ama ejetawụzi ihe ọbụla okechi aka ya na-abụ kechie ụkwụ ya na-abụ ifere ihe ọ na-eme ihe ọ na-eme wu protecting ka ọ na-eme and ọ bụrụ na gị nwere onwe gị agbara afa wee na-eme ihe ọ na-eme kabash ọ na-eme then ọ bịa affect n'ebe ị nọ maka na ị nwere strong vibrations na-protect from any negative vibrations mgbe ọ bịa mechazie ihe anwa ọ werezi ọ bụzie na onye chọrọ na ọ chọrọzi ka ị na-ekwu okwu ịghọtara ya ọ chọrọzi ka ị na-ekwu okwu ma ọ bụ na onye na-agwọrọ ya ka nwaanyị ụfọdụ nwaanyị na-agwụkọ dị ha ọgwụ anyway ka ị ghara ikwu okwu o jee chọwa ahịhịa a na-akpọta akpuchi ọnụ yes ịmara what you don't know is very mystery onye chọta ahịhịa a na-akpọta akpuchi ọnụ o were efu onye mere n'ọnụ ugoro anwa ọ na-agwọ sị na taa ya na-afụchi gị ọnụ ịghọtara ya ọfụgide ọfụcha ya ọnụ anwa ihe ọ ga-emezi iwu o jee chọọ waya wee gachie ya nwa ọnụ anwa ihe ọ na-eme ihe ahịa na-arụ ihe awa ọrụ mmụọ ka ọ projekti nke ọ na-eme ọ gachie ya nwa den o nwere ike si oke na bilota na ya eme na akasị spel na ịma afụnata ụzọ ọzọ ụfọdụ na-eji eweta nidụl dụọ n'anya ngwere anwa dụọ ya ọdụkpocha ya anya na agba ọ chọọ akwa blak wee kebie wee keje ya tata na ya na-ekpughi isi o nwere ike onye nweziri lower vibrations ihe ọ na-eme ga-eme onwe physical effect n'ebe ọ nọ o nwere ike obido ya ahụ o nwere ike ọnụgide tọsị na ya mara ife bara ya n'anya before you know it ọsị na onwe anya before you know it asị na-eme onjewe ụlọ ọgwụ before you know it asị na ọ dị afụta ụzọ ịghọtara ya obido nwewe effect dị iche iche o nwere ike ma aka na ụkwụ a na-akajisi obido nwewe strange illness ịghọtara ya maka na ihe a wee projektịrị ya na mmụọ mana ihe niile ahụ ihe a na-eme out of wickedness o nwere ndị ya emechaa ya etu oje kpodo ya isi n'ala jee chọọ na ofu isi ma otu ofu ebe ọ na kpodo ya isi n'ala mgbe ahụ ya rụrụ ụdị ọrụ dị etu a atọnụgo onye ahụ upside down na mmụọ so weda ma ọ ga-adị effective n'ebe ị nọ ma ọ bụ na ọ ga-adị na effective n'ebe Matthew nọ bụ depending on the spiritual strength and aura and vibrations Matthew na radiate ịghọtara ya ọnya bata anyị nsị gị iru ekwuru ka nwoke si akwụ amụọ nwoke ya bụrụ nwoke ịghọtara ya na ọ bụrụ na emezi ụdị ihe na-etu ahụ onye ahụ na onye ahụ nwere ike ide projekt na-ekwu na nwa nwanne ya Matthew na ojecha obodo ewere ya abakarata n'aka ntichasị ka ọ na-eme ịghọtago ihe awa okwu ọ na-aka asị echefukwara na ike dị n'okwu ọnụ and mgbe ebe ọ na-eprojekt na-edecree that those negative things ọ bụrụ na fọ ya no end na iwe ofeke na onwero nke pasta na onwero mmụọ na-echekwa gị ịghọtago and your vibration is very low or overshadow gị that thing on a project that is negative charms and the more man the thing na ya bụ na mgbe ọ bụla ị na-agwọ negative charms maka na onye ji mmadụ na ala ji onwe ya o nwere ụbọchị ị ga-emegido ya bụ negative charms one day ma nke ị go maka you no go return you know why maka na ụbọchị amụrụ dị gị na mba ka amụrụ ibie gị nwa na onwe gị nwere natural gift mana iji wee na-alụ ajọ ọrụ na-ekwubi okwu ọjọọ instead of iji wee na-agọzi ndị mmadụ o nwere ụbọchị ị ga-ekwugide wee danye na onye nwa Chukwu fụrụ n'anya onye mmụọ na-edu ị na-anụ na a na-aza mmụọ na-edu yes danye n'aka onye mmụọ na-edu ụbọchị ahụ ka ị ga-ama na ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibie obumara nke ya ọ nachigha back maka na mgbe ọbụla ị na-eso negative vibration it will return back yes in a larger volume to you the originator because what you are longing what you are giving out is negativity so onye akpatara na efu ndị a niile kere aja ike weda ma ọ na-arụ n'ụdị prọfet ọ na-arụ n'ụdị pastọ ọ na-arụ n'ụdị dibịa ma na o kere aja ike ọ dị aka nka fadị aka nka ọnwụ ha nwere ka ọnwụ ha ya adị just kpim akọdebe akụkọ ya ịghọtara ya maka na o nwere ike na ana n'ike mana ọ bụrụ na ị chọrọ ka ịtọwa atọ ka nka itinye n'aka n'imegide mmadụ itinye n'aka n'ịkwafu ọbara itinye n'aka ka ime ya n'ihi emegwu ọsọ ya bụrụgodo na ị nwere ọrụ nka onwe ya na-akpọ ọrụ nka ma ọ bụ na ị nwere ọnụ atụ ma ọ bụ ndị na-eji ewere mgbọrọgwụ ịmara ebụrọ dibịa ịmara na o nwere mgbọrọgwụ mmadụ na-agba otinye n'ọnụ ọ na-ekwu ọ na-edikiri ọ na-eme ịmara so o nwere ike je wedozi ọnụ atọ a tinye instead of iji ewe na-edikiri good things o were na-edikiri ya negativities ịghọtara ya ihe ndị a na ihe ndị adọrọ mma mana ime ihe nyiwe kwuo maka ya
nkụzi anyị tata bụ nwanne gị chụba aja. Ihe njisi gị chụba aja, ị na-achụ aja, aja ga na-ebupụ ọrụ ọjọọ ọbụla na ihe ọjọọ ọbụla mmadụ na-eche n'isi gị, maka na ndị kwụnyere gị karịrị ndị na-emegide gị. Maka ihe na aja ya na-achụ, ọtụtụ mkpụrụ obi na ụmụ mmụọ dị iche iche na-achụrụ aja na-enwe ọṅụ n'isi gị. They will always intercede in your matter. O nwere nke ọ ya ahụ o project ya against you, ụmụ mmụọ gị na ha so strong altar that speaks for you ablock ya si na ọma eme na onye abụ onye nke anyị. Ị ghọtara ya jesi gị chụba aja? Nwanne, chụba aja na aja karịrị ọgwụ. Gị nwe onye na-agwọ ọgwụ, ana m achọ ịgwa gị na gị nwa dibịa na ị gaghị adịrọ n'elu. Ị na-agwọ nsị na-agwọ aja na-emegide mmadụ, na-enwe ntaji anya n'ebe mmadụ ibe gị nọ. Wonde eji amụọ onye ọ dị ka ọ dị gị, maka na gị nwa bụ dike. Ụbọchị a gbụrụ na mba ka a mụkwara dike ọzọ na mba ọzọ. So o nwere ike ụbọchị ịrụgodo ọrụ ọjọọ, eji amụọ onye ya abịa lụọ ọrụ ọjọọ n'isi ya, inwee problem. So wepụ aka n'ihe ọbụla bụ ka ihipụtanize ya mmadụ, ka ị gwọọ ọgwụ ka ị wee megide mmadụ, maka na ọ dịrọ mma. Mana nwanne, chụba aja, na-achụ ụdị aja dị iche iche, maka na mkpụrụ obi ọbụla na-achụ aja, believe in me, nwere ihe na-efunarị ya. Aja ị chụrụ taa ga-abara uru, baala ezinụlọ gị uru, si n'ụzọ dị etu a wee wepụ uke, sieta wepụ nseke, sieta wepụ ọra. Ka ị na-eme nke ka Chukwu nke pụrụ ime ihe na-egosi gị. Ama n'inugo ọnụ, ma ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a nkụzi, ma ọ na-ịchọ ka agbaala gị afa mide, send alụ meseji na WhatsApp 08057837672. Yes, ma ọ bụ isendịkwa down my private WhatsApp number, ma ọ bụ isendịkwa na nọmba ya na-afụ na screen na ọ bụ na ị na-wọchị site n'Eziokwu TV, ma ọ bụ isendị alụ meseji na 08138243871. Ka Chukwu nke pụrụ ime ihe niile gọzie gị, ka ị na-anụ olu m na-emetụ aka na share button, na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, na-eshi awa link. Ndị nọ n'oru agụmọfọ ndụ n'isi ndị enyi anyị, ndị fans anyị, ndị children of the temple na ndị friends of the temple, ya nakwasị ndị sonyere anyị na aja ọnwa Disemba. Asị m na distance ama agba ịbarịa, ezughị oke ama agba ịbarịa. Ebe ọ bụla unu nọ under the sun, na ihe ọma niile unu bụ n'obi na ọ ga-abịara unu na mmezu. Asị m ihe unu ga-eri bịa, ihe eri unu abịakwana. Asị m na unu ga-ejere obodo na-ara obodo, na unu ga-eweta ihe ọma dị na mba gwarata n'ụlọ, na ọkwa na-akụrụ ụlọ onye kparịa nọ. Etu ahụ kwuru ka ọ ya esi wee dị, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ndị enyi m ndị metara onwe m, ọgwụkwazi ndị chọrọ isendịrị m private message na my private WhatsApp number, message only na WhatsApp. Chaachị m na WhatsApp 08057837672. I repeat, 08057837672. Omesianụ, ọ dịkwanụ echi niile n'oge awa nke eziokwu. Onye nụzikwa ya gụọlụ ndị ya dị ya. Daalụnụ.